ego mụ ka nwa mbakọ bịa ihe. Bịa lụ. Bịa kwuo ka. Bịa kwuo n'ime kamera. Ogbe Anyị na-anabata onye ọ na-akpọ azụ anụ ụka na Ọbakịrị. ije bụ na-alata ego na onwe bekwa ije bụ ọmụ ngọ na-achị na Ugboro ole ka ị wọchị? ọmụ ngọ na-achị na ya ahụ n'ala agwaji ka ịdị ahụ Ya wọchị maka ha wọchị. ọhụ wọchị anyị ka a ahụta anyị mgbe mmemme sịrị ma ka na-ahụta sịrị ma m mmemme ọla obodo oyibo Ego aka bịa. Ego mmeri mụ kala ya. ego nke m ga-abịa ịbịa jide ite m nke na tụle ahụ ma nwa naira ka mbisa nwere ji Masị mara eri mara na mụ nwetara ego ka. ejikwa mmiri na-eme ihe ịntanetị ala ahụ Bọọlụ atụ. Oro, ji mkpa ga-ewe.